Engineer Bruno. Abadia bakri ko ile aba. Abadia ko pe joba. Edo peso ku kije man ti ba. Kolaga ko. Edo peso ku kije man ti ba kolaga ko ko. Akuko meleme. O mere ko ji state mama. O meleme. O mere ko ji state papa. Ebe mo jale ko lo bilongo na debu. Mane arusi, wano biya kwa meje monu o brother. Anye jema, nuna kojiro, nchiche se waleba. Tawusa lo buru kano pinde manu mabalaga. Awodo buru kuye lunde manu na nimea. Ebe mo, pocket again, achuku pocket again. Anye tima, mbodo na lo eredeba. Abu amabia kuganye shabro mundeji na biana. Awe yege melemo mama. Kango kumo. Ajogu kelugu brother onukala. Ebanye jina rose. Ebanye jaroda. Ebanye jamumbo. Ebanye jina mumbo. Keke na pepe. I see thy rivals. Jampo thy rivals. Okada pepo. Ufodu jaroda. Mwe meji meti mpere. Ufodu jaroso. Meji meti maroda. Keke na pepe. Aila chigi chigi. Aila kutuku. Kame. Chigi. Asuwepe. Kalistusu. Abalite. Olama. Awụkpa Oshari onye mmejọrọ for late coming gbaghara mi onye mejọkwa nna mi agbagharala mi. Awụkpa Oshari ya gbaghara mi onye mejọkwa nna mi ma gbaghara abịala m late keta n'oge igbu m egbu ngwagbuonu ma nwụọ. Apologies for coming late keta ewerekpa ihe mere enwerekpa ihe shi mee mana anya awekwala ọgbọ akụkọ mana jụọshi isi dị Chukwu enyere na maka hunye mara naanị gị isi dị Chukwu enyere na maka hunye mana naanị gị daa echile ya azala nwanne echi ya azala gbara ọsọ shi onye panala gba n'ọsọ o mere mmanya gba n'ọsọ gwa m onye panala gba n'ọsọ omenejiharakwala n'ọnwa ego omenejiharakwala n'onye ka mma shobiri ekwomshagbata yeroye yara onye ara onye zubiye agbata yeroye yara onye ara onye sọpụrụ ochie n'ụkwa nna agbata ahụ yeroye ya afọ ikwu afọ ibe King Solem n'ụkwa nna ewe yara onye ara onye ụgwụ ka mma owu arị mma omenejiharakwala nwanne gị obiri ụgwụ ka mma owu arị mma ị na-achị Chineke enyere ya maka ọ na-ahụ gị ka ọ ka mma Chineke nọ na-enyere n'aka asha ụgwụ bala mbala nye di m ikite ụkwụ arịles onye kpara ure ala gị hụ n'ụzọ isi enye na nwanne gị aka ya akpara biko nyee na ya aka n'ihi na ya kpara gị kpara ọ ga-abịachi ya na magike gị mana ya rụ naanị gị kpa onye ọzọ gbalịa nga ị nwere ike gị kpara gaa hụkwachi enwere ndị kpakpọ akpụ ndị kpakpọ akpakpọ nga ahụ ịnọ ka ọ ghara ịwụchi ivu niile
bịara nnọọ bịazie kwasa gị isi ọwụ onye kpara onye akpara akwụọla m ụgwọ leti ka emechi onye nyekwara m nsogbu arịm ehuola m ekpe ele ụwa obi ajụrụ Igbo ndị ọma meji eme ọnụ Imo steeti ndị mma ala Owere ndị ọma mejiri chi mebọchi uzi na abọchi mụrụ m n'ala Nnekede ala Ụmụkọdụ nwanne m nwoke nwanne m nwaanyị bụọla chi ebe ahụ n'ehihie ọma anyasụ ọma enyi m nwoke enyi m nwaanyị ele ekpere taa ị na-erikwala ihe gụrụ gị ị na-afịfela aka ọnụ na-afịfekwa aka ọnụ na-ama ịga akọrọ n'ihi na anụ emegharị ọnụ ejikwa na anwụ n'ọsịsọ ọkwanụ ihe mmanụ riri taa ka ọ paala mmụọ ya rụma ya nwụọ Maka m shanabaganụ na ha omume anyị Makoola ga akụkọ keta wu Tuesday ahịa Nkwọ abalị 18 ke ọnwa asatọ yawu ọnwa Ọgọstụ afọ 2020 onye jikwa n'isi akụkọ ka ọkwame nwanne gị nwoke enyi gị nwoke Mazi Uchehara Prince Chima the counselor that temple ọnwụ kwesịrị kwuo ọshinụ shia meseji shia ya n'ihi na ọrị onye nwanyị mkpa gị shia chana ya ebe na bọọla ịnọ na ga para oche gị pụkala ya mandụ na gema ntị Makoola ga akụkọ o deberela na steeti Imo it has debredi ndị uwe ojii steeti Imo anwụchiela mmanụ 15 ndị mega ndị ọrụ isopadek yawu ụyọ ọrụ mmanụ ejikwa na akpọnwụ isopadek yawu Imo State Oil Producing Areas Development Commission anwụchiri ndị ọrụ isopadek 15 ga ngharị iwe American base anwụchiri ndị ahụ maka ịwakpu ọwụkwanụ ịlụchi ụgbọala akachiga steeti Imo ọgụ ha emekwana n'akụkụ ụyọ oriri na nkwari Concord nọ Owere nga akachiga steeti Imo shi Obinze ayọtaga ebe o jiri oji echi gara aga akụkọ krọshi ndị ọrụ isopadek ahụ mega ngharị iwe maka ụgwọ ọnwa eji nwụọ nakwa enweghị onye isi n'ihi na anyị chọpụtara Chikemma Hope Uzodimma gaa ya ugboro abụọ ịbata na steeti Imo enweghị onye isi nweji akpọ managing director chi anọ na hụ enweghị onye isi etibere nga ahụ chi ego niile ejikwa na-abịala mmụ chọchịchị steeti Imo ahụ uhe jichaga ego rugala ndị isopadek chi enwekwara ndị otu nwụọ ndị ọrụ isopadek achọrọ ịchụ ọrụ n'ihi na akụkọ krọshi Mmarochas fụga n'ọchịchị n'afọ 2019 ya ewere ndị isopadek nye ọrụ n'ụlọ ọrụ ndị mmadụ ọrụ were ndị mmadụ wujuo nga ahụ chaya hụ nyere nwa ọrụ ma ihe dị ọha ji baa ya achọfụta ihe dị ọha na ndị ahụ ejema ụlọ ikpe achị achụọ ndị ahụ ọrụ chawụhụhụ ndị ewerela ọrụ n'ụzọ jiri ezi mana ihe dị ọha achụghị nwa ọrụ tupu ụlọ ikpe okpechaa ọgwụ Supreme Court achụtuo ihe dị ọha n'oche Hope Uzodimma abakwa na ugbulaka na-agwa ndị isopadek shi ọrị mma nnọchima achụkwala ndị ọrụ ha ga-eme n'owu ego echi na isopadek ewefụtaga ekwesịrị iji arụ na ndị obodo eji amịfụta mmanụ na nwu ọrụ asị projekti uru nworitaga n'otu isopadek ahụ ego niile ahụ eji ya akwụga ndị ọrụ na ụgwọ ọnwa and ọ dịkwanụ too much ha ga-emewu ebe nnọchi anya achụkwala ndị Ken Rochas nyere ọrụ n'ụzọ iwu na-akwadoghị unlawful employment
Nnamdi Kanu rụga nga iwe ezigbo staff emere employ n'ụzọ jiri eji. Anyị ga-achabili ayọ ego ụgwọ ọnwa nnụ ya. Roman nọ jeri 20,000 otu ọnwa, a na ga-akwụma nnụ 15,000. Nkwana ego a ga-eji rụọ na ndị obodo imejufu ara isopadek ọrụ. Shiyaroman na-achọghị sha chụọ ndị ọrụ, na-ekwere sha ga-achabia yọọ ego ụgwọ ọnwa nnụ. Ọwụhe ndị ekwojeje mema ngagharị iwe emena ahụ kembosu mema ha aka abụọ nwa echefuokwanụshi ọchịchị steeti Imo nyere iwu shi onye emekwala ngagharị iwe na steeti Imo n'ụzọ iwu akwadoghị shi onye ọla mere ngagharị iwe a ga-akwado ya. Ọhe mere ejikwanụ jide ndị ahụ echi gara. Mma ndị ahụ megakwanụ ngagharị iwe ahụ anọ n'ahụ ebe Concord họtelụ nwa na-ahụ ngwa ụgbọala gọvanọ Iwu Hope Uzodimma gaa ya ugboro abụọ ịgbata nwosi hei lekwa onye ọwa anyị chọga, lekwa onye ọwa anyị chọga, lekwa na onye ahụ jụrụ ịkwụ anyị ụgwọ, lekwa na onye ahụ jụrụ ịhọfụrụ onye ga-awụ onye isi isopadek. Ele ha anyị ga-ime ngwa anyị wakpunu ya nwa kitikitikiti Russia convoy gọvanọ mee gọvanọ atak. Ndị nche ya gọvanọ kwụ akwụshinụmụ ndị uwe ojii eji nwe ijiji ejide mmanụ 15 ndị ka ọzọ erie mbụ. Ejide na mmanụ 15 ndị ka ọzọ awụọ John Bosco gbalaga. N'aka ka ọzọkwanụ onye kọmishọna mgbasa ozi na steeti Imo ịhụkwanụ Maazị Declan Emelụmba ekwuola shi ndị ahụ ijeje mee ngagharị iwe ijeje wakpu ụgbọala gọvanọ imere gọvanọ ataki shi ndị agha ha enweghị ndị ọrụ isopadek nwowu shọwụ ndị otu ndọrọ ndọrọ ọchịchị PDP ịkwụrụ ụgwọ diga shinwo kpatama ọgbaghara na steeti Imo. Ha wụ ndị ọrụ isopadek steeti Imo ya enyekwanụ onye isi ndị uwe ojii na steeti Imo Maazị Isaac Akimoyede ya enye ya iwu shi hụrụ ndị na imere ngagharị iwe enwere onye dịla nwụ gbaa mbọ chọfụta onye ahụ idila nwụ. N'aka ka ọzọkwanụ onye isi ndị uwe ojii steeti Imo ịwụkwa Isaac Akimoyede ekwuola shi ndị ahụ anwahụ ndị agboro anwahụ ndị akpa obi tọksụ n'asụsụ bekee edila ime gọvanọ steeti Imo ataki. Shanaftakwa egbe pistol arụrụ ụyọ ya wee egbe ntụ arụrụ ụyọ locally made pistol nafụta nwe mma oge abụọ nakwa ihu mmanwụ masquerade mask ka a nafakwara nwụ akpanwo otu chain akpanwo otu igodo padlock mana zaju kende ejikwanụ padlock na chain obi nwa nwa jide gọvanọ nwee chain ya were padlock gbagide ya sọkpa oshimechile ekwuola ahụ shi ndị agha ha wuhu ndị ọrụ isopadek shọwụ tọksụ PDP na ndị otu ihe dị ọha idila bịa mee gọvanọ ata. Anwaka adịla azụcha ya alaba na obodo oyibo aha hụrụ ọnwụ. Ajọla si ejo ndị mma ajọla si ejo ndị mma enwe na onye ekwenu. Mekele gị Kinsley Emeka Kalistus Akuchi Vicky Nick Kalistus ndewo Edumofi ndewo Ebuka Francis ndewo Nkwe Temple onye ọma na Holland ekelela m gị ọdịnaka Prince ndewo eze nwata Osuala Ani Ude nwa Ogechi Ani Junior Paul Sample ndewo Sonny Best Chibike ndewo Obiọma Chi onye ọnụ Chief John Bis ya Chief okorobịa ọlụ ịnọkwa na Treviso Italy emega ọfụma ndewo ya rela gị mma Chibomba 1 ekelela m gị John Bis ndewo oke ndewo ka anyị gakwanụ n'ihu. United States of America Chukwu garela gị mma Ode
eberela na steeti Imo Itazi Debredi onye isi otu jikọtara ndị ọrụ ala anyị Nigerian Labour Congress n'asụsụ bekee onye isi imo ewu Ayuba Waba edejena akachiga steeti Imo ewu ndị anyị Hope Uzodimma aga ya ugboro abụọ akwụkwọ edemede leta gbarụọ ihu kpakachiga steeti Imo ichi nnọọ ataga ndị ọrụ steeti Imo nakwa ndị lara ezumike nka emegbuga ndị ahụ shida n'iji nwụọ ụgwọ ọnwa nwụọ. Ayuba kwuru shi ndị ọrụ steeti Imo ọnụọgụgụ ruru pasentị 70 70% shanwohu enwetabe ụgwọ ọnwa nwụọ kemgbe ọnwa Maachị afọ anyị nọ n'ime ya shi ndị ka akwụkwọ na ụgwọ akwụ reda ndị nọ na mpaghara ọkaikpe ndị nọ na Judiciary Commission shi anwụ nyere mkpesa shi akwụzụghị ụgwọ ọnwụ shabụ achabi shi akwụzụchaghị nwụọ ụgwọ ọnwa nwụọ. Nwari ọkwanụ Hope arịrịọ shi ya biko ha ekwemakwa na mmiri na bọket na-eri ndị ọrụ steeti Imo nakwa ndị lara ezumike nka na steeti Imo shi hụ gbaa mbọ kwụọ nwụọ ụgwọ nwụọ shi ndị penshọn shi aka jibe nwụọ ụgwọ 3 months ọnwa atọ gara aga shakwube nwụọ ụgwọ shi hụ ji shekwala ike kwụọ ndị ụgwọ ha tama na nwa ahụhụ shi akwụkwọ nsọ ahụ kwuru shi onye rụrụ ọrụ ga-eri ụgwọ ọrụ ha shi hụrụ na mere ha emega ahụ ha akwụkwọ nsọ Kristi shi hụ jishi ike kwụọ ndị ọrụ steeti Imo ụgwọ nwụọ ma obi makwanụ nwụ mma so that nwụla bakwanụ nwụ hụ arahụ rahụjie ama ọwụhụ mmanụ rahụ m ụra agụụ ha eme onye ahụ otu anya ha emepe yawa agụụ shi hụ jishi ike kwụọ nwụọ ụgwọ nwụọ. Yakuma one of Makoola Yakuma Jinonye Ebere Simba Yakuma Mekele gị ọnwụkwe tempụlụ nwanọ na-ezecha kọrentị ndị ụlọnja nọkwanda okwe Friday Educhi Nkomadabuchi Godwin Fabian Chukwudi Ferdinand Ogu Baselu Chima Genesis Nduwishi Genesis Zobe Educhinko yarela gị mma Michael Mezo Prince O Elọnụ King Solo Ekene onye ụwa Madabuchi Godwin yarela nnọmma Chinonyere m eji mmadụ Temple ndewo Kendo Sani ndewo yarela gị ma Mazi Sylvester Ifeanyi Dike Joy Chiamaka ndewo Peter Nna was attacked Nna Kenneth ndewo Prince Samuel Chijioke Akusinachi Emmanuel Madu Peter Nna Eshe this is more and just let Oremma Chika Agukwe Ekelame Osha ndewo Anyam Awodi Ibolachi Christian Julia ndewo Emma Jesus Tochukwu Benjamin Jack Williams ndewo Imena Jonathan Mampase Triple Emmanuel Uzoma Smart ndewo Tochukwu Aluka Emmanuel mmadụ yarela onye ukwu marela onye ntamma Emma Jesus Bright Nduwishi Kristi Ọdịkpọ Ukafọ Chimexi ekelekwara m gị Injinia Baba Maazị Okwudelechukwu Chimexi Emengagha ọrịmma Egbe evu mbe ndewo Basilu Chima Billy Samuel Ogbuofi nwa dị ọra mma Prince Osondo Innocent Israel Mommy Stella Mani Tochukwu Benjamin Tochukwu Aluka Chus Kevin yarela onye ọla mma ka anyị gaa n'ihu. Ishia broadcast keta biko gba mbọ share ya n'ihi na ọ dị onye nwaanyị mkpa Teresa Okpechi amarakwala ihe m ka ga ụka ya. One of Igbo land here, United States of America. Ọ ga-adịla gị mma. Ọgaranya kabala m nka. Olula mami ya bogaranya Emeka Olula mami ya bogaranya
onye orula mmachi ya ọgaranya ọgaranya dị na ọgaranya ka gwa nka o deberela na obodo asaa ịnọ na kansụl ọha ji egbe ma ebe mega ngagharị iwe gbachiekwanụ ụyọ ọrụ mmanụ ebe eji arụ mmanụ eji akpọ Seplat Oil Company ịnọ na obodo asaa kansụl ọha ji egbe ma na steeti Imo. Ndị obodo asaa ịnọ na kansụl ọha ji egbe ma nọrọ na echi gara aga mee ngagharị iwe gbasara mmegide onye eze obodo ahụ iwu eze Ịma Asọ eji emegide nwo na ihe gbasara okwu ụyọ ọrụ mmanụ Seplat Oil Company ịnọ na ala nwadụọ ishi chanwahụ a ga-ekpe ha ndị ụyọ ọrụ Oil Company ahụ rụ ha ọrụ ebe ahụ ọzọ n'ihi na onye eze ahụ enyegahụ nwo herula nwo ahụ enyegahụ nwo okerula nwo rịkpa ndị nwe ala ebe anọ ọrụ mmanụ Oil Company. ihe akwa ọkpaka ome nwanne Dr. Okoro London based Akụkọ krọshi asaa nwere obodo ise n'ime ya mana ọwụ obodo abụọ ka asaa nwere obodo ise n'ime ya mana ọwụ obodo abụọ ka arụrụ ya wụ ụyọ ọrụ mmanụ Oil Company na ala nwo ndị ka aha arụkwa na ya wụ Oil Company na ala nwo bega akwa na-ekwuchi eze aha ha enyegahụ nwo okerula nwo ụyọ ọrụ Oil Company na ala nwo chi ndị ka ọzọ nwechara ala ubi nwo mana ala ubi ke nwo ha ejila ha ọrụ Oil Company ego na fụta ma ọwụkwa n'ọrụ fụta a ga-inye ndị ebeke nwo onye eze ha apara ahụ ya ndị ewu ndị isi ekwu ọnwụ n'obodo ahụ nwo ha ekerie ya nwa ndeke nwo a na-anatụrụ ala nwo rụọ ya Oil Company ahụ enweghị uru ọwụla nworitaga cheruo ma a ga-ekpọrọ ndị mmadụ ọrụ eze ha eme ha ofu ụtara ụtara ya ruo ego a ga-ike eke kama a ga-ike gakwanụ ndị nwe ala anyasịhụ ndekọ ọzọ ịwa asaa nwa eketakwala ego mana anyị wụ landlọdụ anyị wụ ndị nwe ala ka anyị kwesịrị iri iche n'ihi na a natuola anyị ebe anyị eji agbajapụ ebe anyị eji akụ ọka ebe anyị eji agba ji nna anatuola anyị ya nọ na chọkwara ịnatukwa anyị herula anyị dịka ndị landlọd ọwụ he iwe nwa ejejele mema protest mechie ụyọ ọrụ mmanụ ahụ kpọọ aka chiga steeti Imo ịwụ ndị anyị Hope Uzodimma okwu chi ya enyi ya ịhụgakwa ha eze nọ ebe emega ọwa ịgbala nkịtị ọwụma mmanụ nwụrụ ka ị ga-ebịa n'ihi na anyị eze anyị agakwa iti gị ụkwụ otu taraza ya rụ ma ga-abịa hụ bịabịa ịga ọnụ na okwu ahụ chama ahụ chọdụrụ obodo kemmo onye ọla hụ nọrọ n'onwe m ebe ọwụ emegidega nwo emegidega so ọkpa ha echere tupu ndị agha ndị amị anabịa bịabịa lee ihe niile mee ebe niile ajụọ oyi ala kụọ ji nweme ngagharị iwe nwa ahụ n'udo lakpughukwa oyi ọnwụ kpọọ aka chiga steeti Imo kwuchia biko bịa gbadala nwa ọsọ enyemaka arịnga mmiri na bọketị erie nwo ụtọ mmiri sọmọrị ụtọ mmiri ụkwa na-etebele injinia Bruno abalị abọkịrịkpọ yiri agba ejọba Mekele gị Unique Stanley Chief John B. Share message immediately for God's blessings immediately. Unique Stanley she they didn't use shovel. They didn't get shovel from them. Okay, ndewo Sarafina ndewo aboy best Izuchukwu Oka Chinenye Aluku ekelekwala mege Chineke lekwa n'ozio okay.
ya abalụ na okeshim sendela ya account number mo ashikwa m mere aka ji akọga m ọkọ this morning. Okay, God bless you immediately. I will not hesitate to do that. Chief John B says God will help us. Igwe Odenigbo ndewo. Sabrubu neji na biana. Awere ihe ga nene. Ha chọgụ kelu uwe brọda ọnụ ala. Cheketem. Kokotom. Bame. Cheketem. Aremma abalijema anyị ewere ya ojo Mazi Oke adropụọla m ya dia. God bless you immediately maka ikwu ya ekwu nakwa ime ya ama m si ga-eme ya ama m ị ga-eme ka obi dị m mma. God bless you immediately. Onye mejọrọ m agbaghara ewebe n'elu ụwa na ojajuru emere ndị n'ọlịdogbuo mere ndị na-ewepụọ ọfọdụ. O deberela na steeti Imo. It has debredi. Ndị steeti Imo etiela ebeu rịda okporo ụzọ ọhụrụ akachiga steeti Imo. Ewu ndị anyị Hope Uzodimma agaghị ugboro abụọ ịgbatụrụ na Satọde izuụka ịgara aga ya ụzọ ọ kọmishọnụrụ Satọde izuụka ịgara aga. A na-abịa ugbulaka na nwochi agbabe ụzọ lenu emepere ụzọ Satọde agba ya Satọde Sọnde Mọnde ya ụzọ ebido gbawama ụzọ a na-eluba ya ụzọ a na-eluba. Nwarachi elekwanụ ụdụrụ ụzọ wu heke na ụzọ ijosụrụ n'ọgbapecha na Satọde a na-abịa Mọnde agbara ụzọ ime abalị abụọ ụzọ ebido gbabama chihe anyị chekwachi ị ga-aka Rochas mma. Rochas eji arụ achị ere Rochas rụ ụzọ ime ọnwa abụọ mma agbara ụzọ 2 months ya ebido gbabama chike gị na 2 days naanị 2 days naanị ka ke gị nọrọ ya na-agbaba Chinda Hope anyị akpụghụkwa anya chi ga-eme anyị uduru herikpa echemmecha ga-ahụ bịara bịa ịrụ ọrụ inye anyị quality road chi ka ọ na wụnene charụrụ ụzọ naanị 2 days ụzọ ebido na-gbaba. Nwochi Hope hụ jichi ike rụgharịa okwu egwu n'ihi na ọ gaghị mmasị arụcha ụzọ na steeti Imo afọ erughakwa afọ ọzọ otu ụzọ ahụ arụrụ ebidokwuma ha akwa okwu ya ọzọ ndị bi ebe ahụ akọmplen ma ha shanwe enwe m ụzọ n'ihi na ọwa ahụhụ anyị daga na steeti Imo ugbulaka. Rochas rụrụ ụzọ mana onye arụghị ụzọ akara Rochas mma. Can you imagine that a governor ọchịchị na steeti for ebe akwụ ụzọ na steeti? Always shame to him. Always shame that echichiri ọchịchị fụọ place onwe gị on a high note shagahụ mere ọfụma. Still ndị Imo remain in pains and agony emanating from bad road constructor. Asị onye gakwa ịrụ ụdara ya raa ya dịdarada ya ogeracha ya ga-akpa mkpo ya yuo ya even possible if possible ga-eyokọ mkpụrụ dị ụdara tọsụ mkpụrụ ụdara ejile egbula mmanụ gị ga-enyochi ga anyụfụta ya ashị. Hope Uzodimma ịmasị aha gị wụ Uzodimma ikpechikwa na ịrụ na ndị steeti Imo Uzodimma n'ihi na Uzodimma aga ya ugboro abụọ. Biko anyị rịọga gị biko ake amanụ ka awụ ma akpụrụ ụzọ Rochas China Road Achere Road elenu ha anyị ga-akpọ uduru ụzọ ke ele aha anyị ga-akpọ uduru ụzọ ke
ọ gbakwarara okoro m ịgbanye ji arụ ose ịgbanye ji arụ ụda ịgbanye ji aṅụ mme ịgbanye ji eji mkpere ọchị ji arụ ụda batake ọgbarara onye emeghe chai agbanwe dike izu ana ọgbarara okoromo kama Igbo o nwere akụkọ Chima kọlanụ akụkọ mere obodo ụmụ anụmanụ ọrịmma Basil chi eze Chima isi nke a bụ nke anyị ya were pikin iwu onye kenno ya rịela gị mma immediately maka ịmatachi aụmi nke nno etoke aga mmanụ kwuga ka ahụ ugobọsọ mee ka agụ Ugonna eto ekela m gị onye ọma na Accra Ghana ele ihe mega na Accra Ghana nsogbu ahụ ndị Ghana nyega ndị Naijiria obelaya ọna ndị Ghana respect mana onwe mmụọ ya ru ihe mega ugobọsọ enye m update ihe mega na Ghana n'ihi na you are my eye na Accra Ghana wishi Brazil isi ogbu efi nwa dị ọra mma good morning ndewo Stella Ujunwa ifi na anyị okoro ndewo President Akueliba network akwadela ya nwa don't joke with me network ejikwala m arụ nrụrụ my network don't joke with me today adịghịkwa m happy at all look at my mkpụrụ anya ị ga-amara Princess Happiness ndewo ya rela gị mma temple ọnwụ question no share message on corruption everywhere in Nigeria Jonathan man position that Emma Aso is an idiot. He was ended did nothing. Obarara Emadeya Juliet Ifi wise ishi greetings in that Henry Ebelana Facebook. Kelame Ejino Yoge. Jonathan man pass ishi what a pick is Arema Ibogezen idiot abi. If he wise if you Juliet ishi China Road Marco Krishi good afternoon Marco Koro Enohu YouTube ta Anyam Awadi Ishi hope is a threat to Imo people. Why can't him pay workers now? Wow. Sotonye Harry Abiye Ishi Aspire Products Stella Mane Ishi may God forgive them and look at the hope people and look at that hope will. Okay, ishi the way iji elega ya hope ahogari worse than Okrocha nna Kenneth ishi ogbara hope. Princess Happiness ishi Tufia Akwa Chinkodo do Chimamanda Chiboy goodness ishi thank you my brother for saying the truth but I blame with the Imo State people for allowing impose hope also on us. Imagine ishi they are only looting money for personal use. Brent Nnamdi ishi ndewo Mazi Uche, please help me tell Nda Hope also the Magaya Nganabo to pay workers salary and stop calling PDP abeg. Owele Igbo na Mozambique ishi do the regular one name ndewo ozo nke a ogbakwarada. Princess Happiness, you should tell that caller to be coming down. Now they need to be coming down. No, Christina Julia ndewo ishi hope your shame they shame me ndewo Paul Ozemna Shiegbu and my people ishi Senegal. You don't remember position where became that man. Ebia Hakolos Ibogezen an idiot. Obakurada. Hope Ozadema is a damaged person. Okay, so how do you expect him to do good things? He will still do damage things in Imo King. So Agekaraka. Then it's Uzoma Ishina Dubai Road. Hope Ozadema they construct for Imo State. Madabuchi Godwin issue hope government will be worse than Okrochas. Ugoboso Mikagesi, yes, for now everything is cool in Accra, Ghana. We have not
experience is in control. Ezoima, New Delhi, it's a brothers. My brothers is me. Ezonia. Eric Kelechi Azubike, she hope is settling Supreme Court. You can't expect much from him. Mazi Eric Azubike, kelela me nwanne gị nwanyị ewu Evangelist Lydia Azubike, Nnowunda Mushirike na Ọhaji Egbe ma steeti Imo. Ndewo. Na London yoma biara na lindo tiro wele Makoola nani namba joka oko nai namba ya ma yoro nuye oko yoro nuye oko nai namba ya ma yoro nuye oko nai namba ya ma yoro nuye afari abokri boy abokoche lupe joba. O deberekwala na steeti Imo, it has debrede n'ọkwa sineti Ọkaigwe achọgakwanụ onye ga-eji aha otu ndọrọndọrọ ọchịchị pati APC azọ ya. Sinetọ Ifeanyi Ararume iwe onye isi ebu ịnọ na mba nnọọ agwala ndị ọzọ ha onye ga-eji aha APC azọkwa sineti ahụ a ga-eme n'abalị 31 nke ọnwa Ọktoba afọ iji họpụta onye sinetọ ị ga-anọchi anya mpaghara Amụ Ọkaigwe. Ị ga-anọchikwa n'anya sinetọ Benjamin Uwajumogu iwe onye dubu nga ahụ kama ọ nwụrụ anwụ na ngwụcha afọ 2019 eliekwana ya n'afọ Febụwarị afọ na anyị nọ n'ime ya. Ararume agwala ndekọ ọzọ si onye ọbụla hụ jemanga ya jeji aruo sha nwụhụ ha ala ya hụ ya hụ jeekwala sha ya hụ ga-azụta ha atụrụ ya mkpa ya hụ ga-esi mee weta mmepe n'ala Ọkaigwe. Cha ya hụ nwere ihe niile achọga n'ime mmanụ onye ga-abịa mepee Ọkaigwe mee ka Ọkaigwe hụma mma ọzọ chi ndekọ ọzọ hụnye ya nkwado chinwụhụ hafụ ya ya hụ jeje nọchite anya ndị Ọkaigwe. Okwu ahụ akachiga steeti Imo ikwuru ma ọ kpọkwara na ndị APC oku chimochofu nwochọọ otu onye nwoge ejije ị ga-eji aha APC azọ ọkwa sineje mefume ego changwogbaga nomination form na-emefu ego ọkpọrọkọ emechaa abịachi chọmana m ego ebe ọ wee chi mrituo nye m ego chimojikwa ugbulaka họfụta otu onye chahụhe ya ahụ kara. Ọtụtụ n'ime mmụọ agbarụọla ihu n'ụdịrị ụka ahụ o kwuru. APC na steeti Imo na ụka ekere abụọ, otu uke nwafọ Daniel Nwafọ ịnọ n'isi ya Rochas bilonguru to kampụ ka ahụ ka ọzọ kwanụ kampụ Hope Uzodimma kewu kampụ Masilenus Nlemigbo ịnọ n'isi ya rikpa onye isi oche. Ekwuola chi ndị ga-eme ntuli kampụ ke Rochas. Hope Uzodimma nọkwa n'otu isi emega mitin ike ya chọọkpa ihe shiri ugbulaka na otu ndọrọndọrọ ọchịchị APC gbasara onye ga-anọchi anya Benjamin Uwajumogu ịnwụrụ anwụ. A na-ahụ na Benjamin Uwajumogu anwụna a na-azọ ha ivunu echi ahụ ọ nwụrụ ka ndị mmadụ bidoro declare ma interest for seat ya ahụ ivunu ma ọrị ndụ sef enwekwara ndị pụfụrụ ya court a na-azọ oche ahụ odu ọzọ. My brother ịhụnanya ọha ahụ medachi onye gbara akụ rie akụ ya anya gị gochara m ahụ nọ anya akwa ụkwara yorohu ya kpa Benjamin Uwajumogu nwụrụ na akwa ndị mmadụ na-azọga. Naanị APC nwere mmanụ 11 ịzọga oche ahụ. PDP nwere kemgbo, Abga nwere kemgbo. My brother ga-enwu ifukọrọ ọkpọrọ gị nwụ ha na highest 2 months ebe akwa gị onye ọbụla echefuo gị gaa hụ ụmụnne gị na azọmahịa gị kpere ndụ lejime onwe gị anya mejima ndị mmadụ n'ihi na onye mere elu ụwa ka eji echeki anya ha irikwa nna ọhịpa ala mmụọ. Once you are investing, be eating so that you not waka tilo na-afịfị ịkwa aka ọnụ na-afịfị aka ọnụ n'ihi na enwere ndị chega gị echega gị daha na nwa avụmahịa gị.
Oyi wizard Emeka to Godwin Amori Ishime Ode Ewelike USA Mama Kwadoro Roda Enwe onye amụzo si bịa Madoke bukwa nna shabara buru onye minista njem ụgbọelu n'ala anyị Ewu Hadi Sirika ekwuola shi njem ụgbọelu ndeke ejechi ala anyị Naijiria jema mba ndị ọzọ yawu international flight n'asụsụ bekee shi ọ ga-ebidowu n'abalị 29 ke ọnwa anyị nọ n'ime ya yawu on the 29th of August international flight ga-ebido gbamahu n'ala Naijiria ndeke chọrọ ịbata shia Naijiria fefu ga-efefu ma hụkwa ụgbọaka na ọchị ọdụ ụgbọelu nọ na Lagos yawu elemake na Murtala Mohammed International Airport abi ọ ga-ebido fema then nke nọ na Abuja Ewu Nnamdi Azikiwe shi ọ ga-ebido hụkwa arụmahụ ọrụ ụgbọaka shọgmo ga-ebido su ọrụ echi ahụ ewu 29th of August keno Abuja na keno na Lagos uke ga-ebidohu ọrụ ekwukwara ahụ shi ọdụ ụgbọelu nọ na Asaba steeti Delta ahụ ebidola femahụ elu aka o mechara abalị 4 agbaturu shinwo bidohu arụmahụ Delta Airport arụmahụla ọrụ ogbulaka ọgaranya na-ewu ndo ọrịa Mazi Eric ndewo Chidera Chukwu Emeka isi Hope is a madman. Ew, this is a hate speech. Igbo ga governor go onye isi are mma. Do you know the legal implication of what you are doing? Mo lekwakwa akụkụ m arịkwa ihe nọ ya ashịkwa ahụ peji Owerri Pikin ka a na-akpọ gọvanọ steeti Imo madman ndeke kpọrọ ya Supreme Court gọvanọ aka na ọhụ kọtụ ugbulaka biko kwa enwe abịakwa barista ị ga stand elam ọkpụsarị CEO Library International Industry LTD RM Ice Water what did he do for 8 years? He want okay. Okay, you mean Aradume? Okay, she ajije do him. Lele home 8 years ahụ ọchị suru ọkigwere na senator. Engedem Benedict ishi India illegal. Mami still a man ishi maybe they killed him. You know what those criminals can do. Okay, kago wajumogo. Nna Kenneth ishi Rochas and Hope don't fire Imo State. We'll water them if they fire Imo State. Robert Oriak ishi congrats more grace. Thank you. Oremma. Chibikem Ogidi ishi daalụ nwanne m ndewo ishi Port Harcourt elegam yarela gị ma Chibikem Ogidi triple Emmanuel ndewo Bright Nduwichi ishi Hope is G and G cream and the road okay cream and the road okay ekeno wee kpọga ha ya 419 Queen Esther ndewo Ikeri Chukwu nwanne m nwoke iwu onye uji na abọchi ekelela m gị Ikeri Chukwu John Bis ishi God will help Nigeria Mustafa ndewo oke ya chigbuola onwe ya Obioma chi onye ọnụ ishi Hope and his government should concentrate and give Imo lights good governance and stop calling PDP.
Arema, my sister is watching from 22 Road. Auntie Chika, Wazobia, groceries, Kelela Megi, Ebe, Reharema, Area, Fefega Kono, and on a first stack, 22 Road. Arema Chinedu in hedge of 4, Igo Denibo, Nde, Wonyamana Nicosia, Cyprus, Yare Lage, immediately. Arimani nwere onye ọhụrụ taa ọchị aya họwọ Emmanuel John nwanne anyị nwoke nwanne anyị nwoke nwanne anyị nwaanyị ha mụga picture nwaanyị mana Emmanuel John anabatala m gị ashime ọ garịla gị masị m ọ ga-agazila gị asị m ọ ga muhiri ya agba ya anya mmiri akọkwala ya anya gwa ndị mmadụ gwa ndị enyi gị share message gwa mmụọ gwa ndị ụyọ gwa ndị ohennu gwa ndị beka anyị shingolekwa herikpa ebe na ka ọkpọtụ gọọ were bikini ebe anyị eji enweta akụkọ ha emego ụyọ kpa ahụ oshiri ejile etile ya nnu ejile esila ya ose kpa ahụ oshiri ọkpa anyị eshi aka ya n'eze wara awa anyị ejiri akpụla onye ọlụ ụjọ n'ihi na Chineke bụ onye so anya azụ anajikwanụ onye ya chi ya kwụ ụjọ ejiri akpụla ya n'ihi na ya zọọ anya azọ kwagide ndewo oke ọshọwụ nwaanyị ndewo nwanne m Orula mami jabo ọgaranya aka na nkwa Victor Uche Anka Okolochi Jesse o deberela na steeti Imo. It has debrede aka chiburu steeti Imo ewu Senator Rochas Odinkemmere Okorocha na aka chigakpanu steeti Imo ugbulaka na ewu Senator Hope nwa abụọ etilu okwu n'otu trouser. Stella Gracious, I see you. Senator Rochas Odinkemmere Okorocha gbarụrụ ihu na okwu ahụ akachiga steeti Imo iwu Nda Hope Uzodimma ikwuru gbasara he ọchị ịdọgala ya Rochas Odinkemmere Okorocha. Nnamarachi na Sunday ka Hope Uzodimma ikwuru okwu he mere ya Rochas Odinkemmere iji ekoga nkuko ka anyị nụkwala Hope Uzodimma ikwuru gbasara Rochas ọchị ịdọgala ya Rochas taa anyị nụkwala ya n'ọnụ Hope anyị nụ ya kpochi. Now, as an APC member, I tried to invite the former APC governor. We had a meeting, Rochas Okorocha. He made 2 requests when I met with him. Now, as an APC member, I tried to invite the former APC governor. We had a meeting, Rochas Okorocha. He made 2 requests when I met with him. Unfortunately, those 2 requests were very difficult, if not impossible for me to keep, and I'm sure that didn't go down well with him. The first request was for me to dissolve all the commission of inquiry set up by Indian administration, for which, from what I saw from the books, government already spent money for those people to do their work. I told him clearly that it will be difficult because the mood of the people are in favor of allowing those committees to continue with the work. Now, that is the first thing, and that he should hold on, let the committee finish their work. When they finish, we'll look at the report and see what we can do. If there are areas we can help, we will help. But for the time being, from what I heard, if there are monies he can return, so that we can, because we really don't have money to run government. If there are things he can return, so we can use it to start work, pending when the committee finishes the work. That I'll be happy to partner with him on that. The
The second request is that he will want me to allow Dan Wafo executive to continue in the state. I asked him why. He said because he's going to run for the position of president. And for him to do that, he needs the party from his state. I said, have you asked me what I will run? Because if what you want to run is what I want to run, then I have to keep this. I have to keep this party, you know. So and eventually they got a judgment at the FCT High Court, and a judgment we applied, and the same court have to set aside the judgment. The same court recognized Igbo as the chairman. Although they have appealed the decision, but I don't think one of the things that will happen, because when they got the judgment, the party was not defended. So I don't think there's anything to worry about. So I decided to support Igbo to hold the party. Eno na he hope ụzọ dị mma ikwuru Esaruchas ahụ gwara si akwụsị panel ihe dị ọha ihi mara inyochaga ya n'ebubo ego niile ndị ahụ Ashiruchas iriri ma ọ gọvanọ steeti Imo. Hope agwa ya si olo ahụrụ si ndị mmanụ ndị Imo ahụ chọrọ si enyocha ya Hope si ha garị no mma ma ya wu Rochas sa ha garị no mma ma ya hụ kwụsị hụ ngwa ha ga-emewu ka ha na-eletụdo anya ha ga-emewu ego ha nọ ha steeti Imo gbulaka ha enwego hụ ga-ewetatụ ndị ke hụ ji eji hụ ga-ewetatụ dị ha eweta ya hụ dị hụ ka eji hụ dị ya win directly Hope kpọga Rochas onye oshi so ya atọ ọnụ ọdanụ data request ka abụọ kwanụ si hụ mee Daniel Nwafọ iwu onye ke kampụ Rochas hụ hafụ hụ reda onye isi oche otu pati APC na steeti Imo Hope ụzọ dị mma ajụ chakwa hụ maka prezidenti hụ chọrọ ịzọ n'afọ 2023 mere hụ ji emegakpa hụ marakwa nna ke ya hụ chọrọ ịzọ ya onwe ke ya Nnamdi Kanu kwuga Chi Hope Uzodimma hụ chọrọ ịzọ vice president ala anyị chahụ he mere o ji ahabaga ndị Fulani na steeti Imo nna ahụ na Shana ji hụ steeti Imo egwuga okwe ndọrọndọrọ ọchịchị ọrịa Uzodimma kwuru ọ gbarụrụ Rochas ọdị nke mere Okorocha ihu Rochas shida n'aka onye ode akwụkwọ mgbasa ozi ya ịwụ Maazị Sam Ọnwụ Emedo kwuru Chi Hope Uzodimma Sam Ọnwụ Emedo kwuru Chi Hope Uzodimma aga ya ugboro abụọ aha ahụhụ onye APC chahụwo onye PDP cha Hope Uzodimma ahụwo nnọọ onye PDP chahụ ndị Imo anya chi enweghị otu mkpụrụ onye ndu ma ọkwa na onye nọ otu pati APC o nyere ọkwa ọchịchị o nyere appointment na steeti Imo ya Chinọbịa lee onye ode akwụkwọ ukwu steeti Imo ewo Cosmos iwu ahụwo onye PDP onye o mere onye isi ndị otu eji ahụ maka ọrịa coronavirus ewu Cosmos iwu ahụwụ
onye Morris iwu nwanne Cosmos iwu shahụkwa onye PDP shi onye o ji mee onye isi ndị ọrụ ya chief of staff ya Nnamdi Anyaehi shahụkwa onye wụbụrụ onye isi oche otu ndọrọndọrọ ọchịchị PDP na steeti Imo shimụọ na Kampope ma PDP kere abụọ na steeti Imo Shihope ahụghị na onye PDP ka e werela ọchịchị steeti Imo nyefee aka ya egwekwanụ chi ihe gbasara okwu ahụ nwochi hụnye onye isi oche nyefee hụ Dan Nwafọ Shihope ahụ kpugburu onwe ha ụwa shaha uhughe ya hụ gwara Hope chima ahụ gwara Hope ha ahụ Hope ahụ bedi gọvanọ ma ahụ ji gwa hụ ha ahụ Shihope ahụ kpugidega ya ụwa ihe niile ahụ Hope kwuru ahụwo ashị Akụrụkwalụ yọta amara onye kpaghara ya osimiri ya agboga High Chief and Mrs. Kelechukwu Kennedy Okere n'okwu ka ahụ ọ kwukwara na Shihope kwuru chi ọchị ya kwụsị ịnọ na-enyocha ya dị ọha ihi mara probe panel ahụ chakwụsị nwa ọrụ Rochas kwuru chi ahụ enweghị mmanya ahụ kwuru kpa ahụ sa ihe ekwughị herikpa ahụ kama ha ahụ kwuru ushi elegba EFCC ga na-eji na-enyocha ya ehimakwa kọmitii ịga na-enyocha shi otu kọmitii ahụ ahụghị ihe dị ọha himere ahụ chanelịgba ahụ ji ahafụ ndị PDP nwụ ha abịa na-enyocha ya nwawa onye APC uche ga-akwadola ya ndụ chihụ olu hụ ji aka hụ himanụ otu ọzọ mana ka ewu ndị PDP cha ya ha ga-ekpe chahụhụ ya ahụ ji jem ụlọ ikpe jedegba ndị ụlọ ikpe olo impartial people ịbịa nyocha ya cha ha enweghị mmụọla ahụ shi Hope hụ stọpụọ ndị ahụ inyochaga ya chi ihe niile ahụ nnọọ Hope kwuga ahụwa ụwa chi ahụkwa cha Hope nọ APC cha Hope ahụghị onye PDP ama ahụkwana ihe mere hụ ji achịga ọchịchị ndị PDP na steeti Imo ha enweghị otu mkpụrụ onye APC hụ họrọla na ndị o ji arụgo ọrụ na steeti Imo kama gara indọstrị Owerri ụfọdụ rụkwara na Sokoto ụfọdụ rụkwara na Abuja ụfọdụ rụkwara na Surulere ụfọdụ rụkwara na Ikeja Orema Basile Chimishi, I blame our Nigerian youth. So they are the worst youth in the world, and they don't want to die with their they don't want to die with their dying life. Only interested in BB Nigeria and something meaningful thing in their life. Obarara Emmanuel John Ndewo. Paulo Ozemenasiegbu Ishi Hope should pay workers is very, very important. Okay, Caleb Ndewo, Emmanuel John Ishi, you speak over very well. Thank you. Prince Ishi, nice one, bro. More grace. Thank you. Mimi Chris Ndewo, Orema, Ishi Italy, Emmanuel John, Orema, Yagajiela, you are highly welcome to the page. You are highly welcome. I'm Augustine Ibozurike Ndewo. Stella Man, she Hope can't take any person on this page to court. That young man is saying the truth. Freedom of speech is welcome on your page. Mommy has spoken as the court pleases. Obioma Ekpe Ishe, my brother, I greet you, Obioma. Okay, Ishe and Ikosia Cyprus. Omemoji Eugene, Ishe, good afternoon, my brother. How are you doing? Over there, Omemboji Eugene, Orema Ndewo, one love. Duchinko Ndewo, Emmanuel Ndewo, Ishe, I live at Njemanze Street, you know what before, okay. You know now we're Pekin Street to Bulaka. Arema Prince Nde which is United Arab Emirates kwa Okononi Imo State anyị. Arema, you're welcome. Chimesi Emenaga Ishi APC party is Cherewere party in Nigeria. And when Mr. Laman Ishi, please be careful. This man calling himself babe in his page. You can't play him, please. My people, be very careful. They are all the same people. My people, everyone. This Rochas on help. Don't fire. I hope don't fire Imo State since last 8 years. My own Imo State.
ọrịa mma ọgbarara Dominic Nwandu ndewo Nonso Darlington ndewo ịbịara late kwụọ ụgwọ late gị Stella Manishi criminal chasing criminal you know what the result will be without me saying it out ọrịa mma Oham Celestin Ishi Rochas fire on the mountain run ọrịa ma Prince dị Ishaku arụ Jonathan Mampas Ishowore Pikin that is true hope is PDP from day one Lydia Azubike Ishi ndewo ndị ọma Biafra Jinjin Venza ndewo Ekene Owo Ishi two criminals don't jam together Odemma Alowere ndewo Oham Celestine Ishi Hope Uzodemma will be sacked soon watch Odemma Toneski Ishi they are all criminal both PDP and APC Lydia Ishi Nwamoma Biafra ndewo Mommy Mercy Oga Ishi this Hope Uzodemma and the matter with the settle Tony Thompson Shirocha Sokrocha need to be probed though. Matthew Chimezie ndewo which our politicians have failed us. We will not fail ourselves if they have failed us. So we will not fail. Mekele gị betterment days ahead Mimi Chris ndewo ya rịela gị mma ka anyị ga-akwado n'ihu n'ihi na akụkọ ka jukwara eju bara abara echi gara aga ka akachiga steeti Imo ewu ndanyị Hope Uzodimma aga ya ugboro abụọ nọrọ gbape ụyọ obibi nakwa ụyọ ezumike ndị agha amị ala anyị ịnọ na 34 Artillery Brigade Obinze na kansụl Owerri West ịrụrụ Hope jiri jeje gbatuo ụyọ ahụ ya o jiri jeje asụsụ bekee Hope kelekwara ndị agha ala anyị ewu ndị amị ịnọ na Obinze 34 Artillery Brigade maka mbọ niile nwo eji agba ịhụchi anwo bara na steeti Imo uru o kelere nwo maka uru nwo bagala steeti Imo nakwa ala Owerri West ewu ebe nwo nọ ebe arụrụ 34 Artillery Brigade ahụ ịnọ na Obinze Hope kelere nwo n'ọrụ ọma nwo ọkwa ọnwa gara aga ka ijekwara rụọ otu ụyọ akwụkwọ enwere ụyọ akwụkwọ nwa rụkwara na kansụl Owerri West Hope ekele nwo na ka ahụ bịa ha kwa ọzọ ugboro ka nwa arụ ha na onwe nwo ebe nwa eji ebi nakwa ebe nwa eji anọ ezuru nwa ike agbasa aka Hope jekwa na je kọmishọn echi gara aga ọwụhe na ka o ji eje kọmishọn chaa n'Obinze echi gara aga na-anọrọ nga ọyọkpa ụmụ isopadek ndị ọrụ isopadek ahụ emezie ya ataki shinwo kụwa ya ndị convoy ya anya ịna mere ejijide ndị na arịhụ 15 ejidere ebonwe ebubo showu ndị otu ndọrọndọrọ ọchịchị PDP ịkwụrụ ụgwọ shinwo bịa na-eme ngagharị iwe protest na steeti Imo isopadek shi ọwụ ndị akwụrụ ụgwọ ọkpa heshiri ugwu Aremma Jinjin Venza Eshi Supreme Court Governor no peace for the wicked Emmanuel John is update of what is happening in our Imo state. Thanks, bro. You are welcome. I do well to share today's broadcast and invite those that doesn't know about this. That this is what we do here. Brighton Ishi APC is outside party crime in Nigeria. Prince Ishi both Rochas Ukura and Hopeless Hope Uzodimma is the same thing. Viknik, you are welcome back. Ezenwato Swala, you are welcome back. Kalistus Akuchie, you are welcome back. Izuchuku Oka, Emeka Ajuruche, Chibike, you are all welcome back. Tony Thompson
a disgrace to humanity. Ugunelli Jr. is a madness in the highest order. Orejiela itazirejidi. Echi gara aga ka ụyọ ikpe tribunalụ ịnọ na Abuja nọrọ chabie ikpe chụtuo Akachiga steeti Bayelsa ke ụyọ ikpe owecha ọgwụ ala anyị Supreme Court inyere gọvanọ Ewuduye oche ma nyekwanụ ụyọ ọrụ eji ahụ maka nruliaka elu n'ala anyị ewu INEC nwenye INEC iwu nyekwanụ nwu abalị iri itoolu ya 90 days chinwo magharịa nruliaka elu na steeti Bayelsa. Achụtụrụ Akachiga steeti Bayelsa Ewuduye n'ọnọdụ chi eweturu aha otu ndọrọndọrọ ọchịchị Advanced Nigerian Democratic Party ANDP na nruliaka elu ahụ emere na ọnwa Nọvemba afọ 2019 afọ 2019 na steeti Bayelsa. Ashi eweturu aha otu pati ANDP aha otu pati ahụ n'ụzọ na-ejighị eji n'ụzọ iwu na-akwadoghị. Mmochi INEC ha enweghị ikikere ọwụla iwetu aha otu pati ahụ kwụsị nwo n'iso azọ ọkwa gọvanọ steeti ahụ emere n'afọ 2019. Mmochi maka kena ebe ọwụ otu pati ahụ esoghị zọọ chọọ mere eji kagbuo nhọfụta ahọpụtara onye ọwụ gọvanọ onye na-ewu ugbulaka na cha ga-emegharị ntuliaka elu ahụ cha kagbuola ka ahụ emere eme maka otu pati ahụ esoghị mee yawu ntuliaka elu cha ga-emegharị yawu ntuliaka elu nwenye INEC abalị iri itoolu ya 90 days chinwo yigharịa ntuliaka elu steeti Bayelsa. Gọvanọ Bayelsa ewukwanụ duyo dịrị ojemakwana ụyọ ikpe arịrịọ ewu appeal court jejerio arịrịọ chinwo biko lebakwala anya na ikpe ahụ ụyọ ikpe tribunalụ ịchabiri ka ahụ ishia gbatuo n'oche ma gwakwanụ INEC magharịa ntuliaka elu ọzọ na steeti Bayelsa. Chinwo biko lebagharịa anya n'ikpe ahụ ya ọ gbaala akwụkwọ na appeal court. Chinwo biko mgbe achụchụkwala ya mgbe leba anya n'ikpe ahụ. One of Igbo land the United States of America. Williams Henry mekelekwa gị. Ọrịa mana gbuo ahụ ga-egbuga ndị mmadụ na mpaghara Southern Kaduna, steeti Kaduna na ugwu Awụsa ala anyị. Akachigakwanụ steeti Kaduna ewo haye ekwuola shi ọchịchị ya eti mana ha onyonyo CCTV puo CCTV inye na ndị ọrụ nche aka ka nwojishi ike na-ejide ndị omekome ma wetakwanụ udo na mpaghara Southern Kaduna. El-Rufai kwuru shanwu ha amaụntụ gbana CCTV ebe niile na Southern Kaduna ka eji ya na-elekpa njem ndị omekome ahụ eshari. O kwenyere shi echiti ejide ndị omekome ahụ na-ahụ na ha anyị hụga ime ya CCTV ọkụ ọnọkwanụ eji ele CCTV kama gị were ndị amị were ndị polisi wuju ebe niile anyị were CCTV tiga ememe elekshọn emere na Bayelsa ịma polisi ole na ndị amị ole ediployiri to Bayelsa naanị maka elekshọn naanị maka Chima Edona na plan na polisi a ga-edeploy to Edo steeti na Ondo steeti
mana ebe ndị omekome eji akpa mkpakpa na-edeploy fu ndị polisi na ndị amị nwe eji ebe ahụ jejerụ m ọrụ mgbu pụtụ ya rụ ka ahụ wee interest ndị politishan ebe ahụ nwe chọrọ ịrụrụ aka nwe were polisi na amị ghachisacha ebe niile ọwụ he mere ọlụ Rochas iji win sineti ọlụ zone ejeje tupu ya zụọla ndị polisi je zụọla nwuo moto abịabịa nwee fake police people adụọ uniform chiga ndị mmanụ fake police ejidere na election Imo steeti mara na ole nwọrị ya ụka eji na-enwere ihe mmụ chọrọ oge election nwa ahụ shi ewe amị gaa marasị amị nọ marachi police ifu na ụjọ ndị amị agadi ikwe ndị mmanụ fụta ji ekpụọ vootu mana ya uru ka ichekwa ndị ahụ ga-ekpu vootu ahụ amaụntụ ma CCTV ọ gbara ara ewe mere harị ma ụyọ mayọ ụmụ ndị mere mlecha ohe ndị mere harị ma ụyọ mayọ. I prefer to stay back in the States. You cannot see things like this. Ụmụ ndị mlecha ya gba amachi ma nọrọ m ebe ka anyị ọ baghị uru iyọma ebe. I prefer staying back in the States. Naked the United States. I'm a United UN. Naked. I prefer staying there back in the States. UN. Muslim Ochi nde Mommy Stella anyaruna anyị ga-elefuru nọmba ahụ anya. Ekene Oweshi, the story that touches the heart, they want to put Fulani governor in Bayelsa State. Those completely ashamed of those criminals called politicians in Nigeria, animals in human form. Prince Chizi, it's my brother, the same CCTV they put in Abuja still now is not working. Nakaduna own go work. Salaman Ishi is the one standing, sending them to kill. Okay, for those killings. Okay, that governor is Fulani. Okay, what they do is killing Orema. Betterment days ahead. The issue. Became my brother Obarada. Zubi Osungwe became off your mic. I cannot off this mic. I will not off this mic. But Mr. Lamanishi, are you? I prefer to stay. I'm not mocking them abroad. I prefer staying back in the state, United States of Naked UN. Hey, no, Okudema, that's Biafra land naked. Arema Ekene, wishing no road to naked or begin. I hope you know. Nama mozo naked agula gweku gidena miolo agochana mengantiga ebasara ozo naked. Mike, it's okay. It's not okay. Let me explain now. It's not okay. Allow me to explain. Ụkọ egwuregwu nwanne anyị nwoke iwu John Michael Nchekwube Obi onye ji akpọ John Obi Mikel esojemana otu egwu bọọlụ Stoke City ịnọ na mba England. Otu egwu bọọlụ Stoke City wu otu egwu bọọlụ ishikwanụ na Championship qualify ya bịakwanụ Premier League afọ na assign ya n'ahụ John Obi Mikel. John Obi Mikel gosikwanụ na obiọma ya isonyere na otu egwu bọọlụ Stoke City n'ihi na enwere izu ụka ole ma ole gwara m John Obi Mikel gwara m shi anyị ahụ ga-alaghachi hụ n'England ọzọ si ahụ chọrọ ịbịa hụ n'England shi nwerela klọb
ya shi olu bụ hụ ga-eme na ya hụ Chineke emekwa na ya hụ Stoke City akpọrọ ya ana amara na shi ebe ọnwa Maachị afọ anyị nọ n'ime ma ahụ ọrịa coronavirus ebere abịarịa elu klọbụ Oji agbaala ịnọ na Turkey akpọrọ Trabzonspor a na-agba bọọlụ n'etiti coronavirus mkpamkpa coronavirus Mikel shi olu nna agaghị m agbafu bọọlụ biko ndomika mkpakara bọọlụ mgbaga marịkwanụ nga m nọ nga mgbaga bọọlụ jepara ya wa ọrịa nwụfuo ọkpọrọkọ lekwa ụmụ ejima me nọ nga ahụ lekwa nwaanyị m onye Russia ibe m mkpa ndị Trabzonspor abi na Trabzonspor ịnọ na Turkey asị ọwụghị kara akwa anyị kwụgadịgo ụgwọ ọgwụ anyị kwụọ ụgwọ ga-arụ n'anya ọrụ ya chi enya jide na ego nnu mma chụọ Mikel terminate kọntraktị ya nwe Mikel chi nsogbu anọ shi ndụ ahụ wụ isi ya hụ were ndụ ya ji mere ihe kara ke coronavirus ị ga-igbu ya ndị klọb ahụ fans nwe o wekwara nwa iwe n'ihi na aka Mikel mara na fụọ enwe gbara nwa elu tụsachaa ya n'ihi na Mikel win jin room iji klọb ahụ Mikel agwakwa na ndị Stoke City ugbula ka cha ya ahụ ga-ewepụta mmụọ mmeri ahụ ga-eweghachita hụ mmụọ mmeri na tim nwa ahụ chagma ahụ ga-ebido merimahụkwa ọzọ ugbula ka na ọkpa ihe shere ebe ahụ Ronald Koeman ụkwanụ kochi ndị Netherland ya kochi ndị Holland o kwerela ịwụkwanụ kochi ọhụrụ otu egwu bọọlụ Barcelona ndeke otu egwu bọọlụ Bayern Munich ịkụpịara anya n'izuụka ịgara aga gbanwe etiti aka agbachara nwa ahụ nwa chụọ onye kochi nwo ewu seti agbakwana ahụ Koeman ịwụkwanụ kochi ndị Netherland Holland ugbulaka na Temple ọnwụkwe ịmara na hemkaga he nwoke na-eji eme na Holland ịma nwoke na Holland ịma ụyọ ya Holland akwa akpọrọdala m ga anya eju ụyọ ya mbosu anya na ga-ahụ kochi Barcelona o kwerela ewerekwa agbagwekwukwa na okwuchi kochi ndị Arsenal Arsene Wenger stingy coach konyi dafunyi retire you no gree buy player you no buy all the whole points wey we gather for league table you don carry throw away. So Arsene Wenger ekwuola Arsene Wenger ewuburu kochi ndị Arsenal Shayana ga-eje nọchie anya elega anya sha ga-azụrụ ya a ga-akpọrọ ya ka o je nọchie anya kochi ndị Holland ịfụrụ afọ elega anya Koeman na otu ego bọọlụ mba Netherland mba Holland anyị nọkwa na-elekwa anya ya ma Wenger ọ ga nje ma ọkwanụ ọ ga-ije Wenger the professor of football. It doesn't matter whether you win or lose. You play for the passion of the game. That is Arsene Wenger for you. Arsene ndị na-akpọ ya Arsene Wenger ndị dịkwa na-akpọ ya Arsene Wenger ọrịa mma otu egwu bọọlụ Man City ahafụla onye eji agbaala nwe bọọlụ ewu Silva eje na otu egwu bọọlụ Real Sociedad ịnọkwara na mba Spain aka ọ nọchara afọ 10 na otu egwu bọọlụ Manchester City n'afọ 10 ahụ ọ nọkwana na otu egwu bọọlụ Manchester City ya wụ onye Spain apakwana iko 19 ọ para iko 19 rịkpa ọ nọ na otu egwu bọọlụ Manchester City Silva nọkwanụ afọ 34 uwulaka na otu egwu bọọlụ Manchester City ekwuola okwu Chima ga-akpụ Silva na ọgbọ egwuregwu Etihad ịnọ na England yawo stadium ndị Man City nwe Chima ga-akpụ David Silva na Etihad stadium ịnọ na Manchester England maka mbọ niile ọ gbara ọtụtụ ndị mmadụ na-ekwukwanụchi nnu chọrọ ịkpụ David Silva mana Yaya Toure ịgbara ihe niile ọ gbara na Man City nye na nna aka nna apa ihe niile nọpụra na Man City ya afụọ nna ekwughị okwu ịkpụ ya ọ maka ọwụ onye Afrịka Silva na-afụọ nna anachọma ịkpụ ya Chairman nọ chọrọ ịkpụ Silva nnu ga-akpụkwa Yaya Toure n'ihi na Yaya Toure gbalịla Man City
Nukuru. Otu egwu bọọlụ Inter Milan ka onye isi iwu onye kochi buru Chelsea iwu Antonio Conte eji amali elu ọsa na ụzọ agbagbuola ahụ otu egwu bọọlụ Shakhtar Donetsk ewela ha ọkpụ goolu 5-1 kopịa otu egwu bọọlụ Shakhtar Donetsk ahụ ogbulaka na otu egwu bọọlụ Sevilla ọkwarụ ndị ka ahụ kụpịara otu egwu bọọlụ Manchester United ndị Queens Red ahụ iji jee na finals UEFA Europa League final Europa League ahụ gbulaka ọ na-awụ n'etiti Sevilla n'etiti Inter Milan ndị ga-azọ ya ịmata ndị nna mara na ndị Sevilla wụ chijila ha ejila anya ahụ Europa League nwụhụ ha na-akpa cham nwa afụrụ ya ọwụ agbanwo ọnọnwụ ọbara so ọ na Friday ka a ga-agbakwanụ Europa League final na Inter Milan. Oge Samu na Chimo ebata na Lowere Imo steeti webe Jagamba eburula obi ke Masamu shere lagbo amama bebe adu piu na zoom Afonomako, princess, no of the mic, oh, my brother. We love the mic, oh. We love the mic on, please. I want Mr. Man, accent of Lagos, so they begin. Mommy Messi, oh guys, don't worry. We will soon have United States. It is going to be United States of Biafra, USB. Ew, sharp. USB. USB cable. Oh, I got my United States of Biafra, USB cord. Anyam audition Nigeria is turning to another thing. How can a lower court condemn the judgment of Supreme Court? Jonathan possible bikini are they in EPL? Stoke City Abela EPL. I qualify for EPL season. Temple nkwe anyanwụ mekelekwa gị Mommy Stella ndewo Educhi Nko ndewo no enwano neze ndewo Mike eshe off the mic is okay are my prince ndewo ebe ka m ga-achịkọ ya na ha omume anyị Makoola ga akụkọ ketaa ewu ahịa nkwọ ashimbiarịla onye ukwu mmarịla onye nta mma Chineke ga na-enye anyị ihe ahụ eji eme anyị obi yoriyori obi sarịsarị ọkpa oshiarị mekele onye niile bịara nga na taa ashinye nta mma ọhụrụ ga-akpa hịrịhịrị isi kụla ya la ekwura ya aja ma onye mkpọrọ aha ya ma onye makpọ ha aha ya biko ya rumeskipụrụ m aha gị ọwụhụ intentionally ọkpa ha esi jeje ri kpaherikali Rafael Ekene amarakwala ihe m kwaga even Moko John amarakwala ihe nkwuka Emelike amarakwala ihe nkwuka so biko onye makpọ ha aha ya biko egbukwala m egbu ọwụghị intentional act ọ ma anyịla n'ihi na oge abụrụzi nwanne nke ahụ ịnọkwa na-erikwa ihe gụrụ gị na-amịkwa aka ọnụ n'ihi na ele ụwa ụkwa otu mbịa ọ dị mma onye birthday ya bịamara ndụ gị chọọ birthday shout out ga-eme mara gị chọọkwa ime advertise your goods and services ga-emekwa mara gị chọọkwa MC ga-emekwa mara gị chọọkwa anything ị chọrọ ime announcement ma wedding ma burial ma house hall nnọọ ga-eme mara kene ole ga-emekwa mara so ọkpa oshari aha m ka ọkwa ha wụ Mazi Uchehara Prince Chima the counselor that Owerri Pikin gị chọkwa ịsọpọtụ program gị chi sponsor program ga-emekwa membership we are open for support. You can still support the program and God will bless you. Lonja no kwanda ọkpa oshiarị chebiri mechi bịa mgbe ọ ga-eji nkeji iri gafee elekere iri na otu kwododo ya mgbe ọ ga-akụ 11:20 AM rịda m ga-ala gị akụkọ ndị ọzọ ịgbara ọkpụrụkpụ aha m ka ọkwa ha Mazi Uchehara Prince Chima the counselor that Owerri Pikin ka Chineke jike niile gọzie unu nna
na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu, ụmụnne m, jerite n'onwe unu ekele nke udo. Na nara m aka ịwa agụ nwoke, ịwa agụ nwaanyị. Ahụrụ m nnụ n'anya, Chineke gọziela m nnụ. Immediately, ngwa na lawanụ, akụkọ agwụsiwo. Ekele dere Chukwu, amara n'udo dịrị unu. O were fancy, Chukwu gọzie unu. My fanso, Chukwu gọzie. My fanso, Chukwu gọzie. My fanso, Chukwu gọzie unu. Immediately, Evangel, Chukwu gọzie. Nọnso nwa, Chukwu gọzie. Chibeze, Chukwu gọzie unu. Immediately, Mami Mercy, Chukwu gọzie. Emelike, Chukwu gọzie unu. Immediately. Amen. Ya rịela nnọọ mma, echile anyị arụ. Oge Jemi amara je tinye nke ya.